otu na-ahụ maka ime nyocha nakwazi ikwu ka azụmahịa si agabụ SeaDavid Services Limited na njikọta aka n'ụlọ mgbasa ozi ABS nyego ihe akpọrọ Golden Deep Empowerment Raffle Draw ga-amalite n'abalị 4 n'ọnwa Julaị kwụsị n'abalị 26 n'ọnwa Septemba maka ego dị ₦1,000 abụọ ndị ga-esonye ga-enwe ohere irite ihe nrite ụgbọala Toyota Corolla, shuttle bus, ọgbatumtum bụ keke, laptọp na ihe ndị ọzọ dị iche iche. Joseph Egbeọcha kpọtara anyị akụkọ a. Dịka ọ na-ekwupụta maka ya bụ ihe mmereme Raffle Draw na ụlọ ọrụ ABS dị n'Awka, onye direktọ nke SeaDavid Services Limited, Maazị Victor Onwegwunam, kwuru na ya bụ ama bụ nke a ga-eji wee nyere ndị Anambra makwa ndị anọghị na Anambra ka iji nweta nnukwu ihe nrite dịka ha gotechere ya bụ akwụkwọ ikikere akpọrọ tiket nke nwere ike igote n'igwe ọgbara ọhụrụ ma ọ bụ n'ahịa ma ebe ndị ọzọ dị iche iche. O kwuru na ya bụ ihe mmemme nke Open Air Draw bụ nke a ga-eme n'ụlọ ọrụ ABS nke dị n'Awka ma ọnwa Ọgọst dị na mkpụrụ ụbọchị nke mbụ nakwa mkpụrụ ụbọchị 29 ma banyekwa na mkpụrụ ụbọchị 26 nke ọnwa Septemba afọ 2025. Dịka ọ na-akọwa ya bụ amụma dịka etu esi enyere ndị nọ n'obodo aka, onye isi oche nke SeaDavid Services, Dọkịnta Nnamdi Okechukwu, kwuru na ya bụ mmemme agba nke mbụ ya bụ nke Anambra gọọmenti binyegoro aka na ya bụ nke ghekwa anya oghe nwekwa ugwu na ụzọ dị mma.